eze nwanyị mmụọ. Eze nwanyị mmụọ na-enye akụ na ụba na-anaghị agwụ agwụ. Eze nwanyị. Orugu nwoke ebe a ewetarala gị ihe nchụaja gị ka o ji ya wee kelee gị na akụ na ụba niile i nyere ya, ka o ji wee kelee gị na mbuli elu niile i buliri ya, na ego niile na akụ niile i nyere ya. Eze nwanyị mmụọ, mụ na onwe m bụ nwanyị mmụọ onye ozi gị, ana m arịọ gị ka ị nabata nchụbụmaja a. Were ya, magbuo ya, ngwa magbuo, atụla egwu, magbuo ya ọsịsọ. Ọ dị mma. Landlord ebe achọghị. Landlord? Ka landlord chọrọ ma ọ dịkwa na mma? Mama o. Onwe ihe ọ nyere gị na nke? Onye m nọmba ya. Ngwa m. Elekwe n'ebe ọ. Hello, landlord. I do not. No, see. One day is in the lobby and the government.
na ịbịa bịa chọọ mụ ọ dịkwa na mma ụgwọ ụlọ mbanụ ụgwọ ụlọ m ka fọrọ mbọ ụgwọ ụlọ m emebeghị spai mgbe ọnwa kwuru m ga-amazi ma m ga-abịa bịa ịkwụ ọzọ ma m ga-ahapụ ọhụrụ ngwanụ ngwanụ kelechara m ndị ezinụlọ gị ngwanụ ka ọ dịwazi Baraki batakwara n'ugbu a ọ dịkwa mma ọ dị mma ịdị sure na ahịa dị mma ahụ dị mba ya na ahụ dị gị ị ga-abata ugbu a bịa nọrọ n'ụlọ kama ị ga-aga ebe ị na-ere ahịa ga nọrọ gị bata n'ụlọ ugbu a bịa nọrọ mba Oluchi m kọwatara gị ga-aghọta hapụ ya mana boda ịkọwakwara m m ga-aghọtakwa ịma na Oluchi na-agụtakwa ihe n'akwụkwọ kọwara m Oluchi ewu ụmụazị m kọrọ gị ihe m jiri anya m hụ n'ụzọ taa ị ga-aghọta bịa chere Oluchi ị gaghị ụlọ akwụkwọ taa agara m mana alọtala m gaa akwụkwọ ngịnị agbakwa nke ngịnị agara m ụlọ akwụkwọ ndị nkụzi anyị achụlata m ma ha sị na m akwụbụ ụgwọ akwụkwọ ihe mere ha ji chụlata mana boda akwa ikwere m nkwa na ị ga-enye m ụgwọ akwụkwọ m taa anyị ga-ama ihe anyị mere ya anyị ga-ama ihe anyị mere ya m ga-enye gị ego ahụ mana kuteregodo mmiri ka m ṅụọ
Okorobịa mepee aka gị. Asị m gị mepee aka gị. Bịa ọnụ. Ka eke si kpọrọ onye na-anaghị aghọta asụsụ ndị mmụọ wee bịawa ebe a. Ọ na-anụ m ihe ekwu. Mepee ọsịsọ, mepee aka gị, mepee ya. Ejide m, kwụsị gị mepee aka gị, mepee aka gị. Bịa nso. Aka ya chapụrụ achapụ. Nwokorobịa bụ onye aka nchawa, ọ ga-akpata ego karịa ụmụ nwoke ndị ọzọ. Mana ihe m sị ka m gwa ya ugbu a mụ na ị ga-eme ihe ọ bụla sị gị mee ka ị wee nwee ike kpata akụnụba na-ebido ebi. Ngwa nyeba ya n'ite a. Kedu ihe hụrụ ebe ahụ? Onye ahụ nwanne m nwaanyị. Ị ga-amagbu nwanne gị nwaanyị maka na a ga-eji mkpụrụ obi ya wee chụọ àjà ka ị wee nwee ike pụta ike wee kpata ego naanị atacha ị ga-eri ego agwụ agwụ. Ana m aṅụzi. Brother Enyiku. Sị gị ana m aṅụzi mmiri. Kwa ihe mere iji si m kutere gị mmiri, ma agụ ugbu a kutere gị mmiri, gị si na-aṅụzi mmiri, gịnị na-emekwa nọ brother? Ịchọdịkwa gị mma. Sị gị ana m aṅụzi ọwa ọgụ. Ngwa ma echi nwunye ya n'ọnụ. Buru ya gaghachi mmiri, ana m aṅụzi. Ofesi, m na-abịa bụ ebe ụlọ akwụkwọ nọ bịa afọ gị. Achọghị m ka anyị bido n'isi ọzọ. Agwago m gị obi m, onwekweghị ihe ga-eme ka m chiri azụ n'okwu m. Ị na-agwa m na ifuru m n'anya? Nke bụ eziokwu Tony. Ahụrụ gị n'anya rie nne, mana achọghị m ka mụ na gị yewa, maka na oyi mere mgbe gara aga fụrụ obere ka oru isi ya. Achọkwana m ka ọ mụọ ọzọ. Ewepụgoni nke ahụ. Ọghọ maka ime ọyị ka nwanne nwoke ji wee kpọta m n'ime ụlọ akwụkwọ, mana ịchọ anya bụrụ ọyị maka nke a ya ka mma. Oge, but afụrụ m gị n'anya. Uche m doro ebe ị nọ. Chọọ m ime ọyị kịta, gbaa mbọ ka ịghọta Tony. O nwere ọtụtụ ụmụ agbọghọ machara mma nọ n'ime ụlọ akwụkwọ a. Ọ ga-adị obi mma ka gị na ha dị na mma. Ya ka gị na ha yiwa ma rapụ maka biko, rapụ maka. Ihe mere iji eme m otu a? Ọ bụ ihe ọjọọ ka mmadụ nwee ịfụnanya ebe nọ? Tona, ọ bụrụ ihe ọjọọ. Mana iwe wena gị. Maka mbido kịta wee nwee ịhụnanya ebe ị nọ. Ọ ga-eme ngaghị etinye uche n'ihe njem aka wee bịa ụlọ akwụkwọ. Ka anyị bụrụ ọyị. Okay, biko, ị ga-ekwe ka anyị bụrụ ezigbote ọyị? Ka mụ na gị kpara. Biko, so gị. Ogechi, o nwere
Mary. Nke ibere ụlọ m dịkwa na mma. Dị mma nwanne m, ọ dị mma. Abịara m ebe a bịa fụ gị na. Toilet dị m. Nwanne m ịhụlanụ otu ihe si dị. Biko ekwule biko bịanụ ka anyị baa n'ụmụ ụlọ ka m chọrọ ọnụ gị ọgwụgodo mmanya ka ijiri Mba. Adị m oke. Ị chọrọ ịpụ apụ? Achọrọ m ịga ụlọ akwụkwọ. Enwere m ọmụmụ ihe ebe 10. Ọmụmụ ihe ebe 10 ịma na ụta na ije dị m n'ụkwụ. M ga-eme ya ọsụsọ. Ị gaghị ahụ ọmụmụ ihe taa? Mba, enwe m ọmụmụ ihe. Kedu ka mma o? Ka anyị mgbe ọbụla anyị ga-aga ọmụmụ ihe mgbe ọbụla. Enweghị ezumike n'ụlọ akwụkwọ ka Chineke mee ka m pụta ọsịsọ. Ị na-achọ ezumike na ụlọ akwụkwọ ị bịara? Na-eme gịnị? Ike agwụrụ m ike ụdị ihe eji ọnụ ihe mere m bịara ebe a, achọrọ m ịgwa gị. Ị chọrọ ịgba m ihe? Achọrọ m ka ime ihe. Mere gị ihe ya hụkwala nọ ihe gbasara ụmụ kọọtụ ndị a n'ime ụlọ akwụkwọ ahụ. Maka achọkwa m nsogbu mmadụ. Chere. Abụ onye kọọtụ? A na-ede ya n'ihu. Ama m. Tony, a na-ede ya n'ihu. But ọwụghị ihe ahụ mere m bịara ebe a. Biko ya hụkwala ihe m na-eche maka ahụ m ofu mkpụrụ nwa. Mma m ejikwa eme eti egwuregwu biko. Mary. Otu isi o nwere ihe ị chọrọ ịgwa m, anụ ga n'ihe ikwu. Chere ka m bịa. Bebi chere ka m gwa gị. Isi m kwuo m ga-asị gị kwere Tony. Maka otu ị nọ na onwe nwoke ọbụla nọ n'ime ndụ gị. Ụmụ mpịampịa ụmụ okorobịa ndị asụgharịga gị n'ike. Enweghị ọzọ ha chọga. Ọ ka nna abụọ nwee mme ka ọ bụla. Mary, ọ bụrụ otu ihe a Tony chọrọ ime. Onwe mgbe m kwuru otu ahụ. Ọ bụghị mgbe ị kwuru ya ka m eji maka amago m ihe ga-eme. Amago m ihe ga-eme. Nne ka m gwa gị. Ihu ụmụ nwoke ọ na-agba abịa ejiri ọnụ ụtọ wee na-agwa ụmụ nwaanyị okwu na-esogharị ụmụ nwaanyị n'ike. Ọ gwa n'ihe ya dị n'okpuru okwu a ebe a ka obi maka ha afọ ha anya ị ga-afụzi ha ọzọ. Mana hapụwa nke ahụ ma ị chọrọ ịgwa m nkịta na-efuru Tony n'anya? Ahụkwa m Tony n'anya rie nne maka ka o si wee decha nnọọ nwayọọ. Mana achọrọ m mmadụ ịgbawa m obi ọzọ. Ma ihe a bụ ihe a na-ahụ na ihe gbasara onye enyi nwoke na enyi nwaanyị. Ọ dị mma unu abụọ ahụ kelee Chineke, ọ dịkwa njọ ọ bụ unu abụọ ihe nọ nga ahụ. Mary, nke bụ okwu bụ na achọghị m nwoke ọbụla na ndụ nkịta. Ewepụgodi nke ahụ. Nwanne m nwoke kpọtara m n'ụlọ akwụkwọ a ka m gụọ akwụkwọ m wee mara ihe wee bụrụ akaụntant. N'okwu ofu ihe ahụ ị bịara ime, ọkwa ihe m bịara ime. Okwu otu ihe aka ebe ị chọrọ ịgwa m na enwere m enyi nwoke, enwekwara m enyi nwoke. Mary, ndị nwere ọtụtụ enyi nwoke ha ka nkụ. Nne m biko ọgwa maka obi mgbawa obi mgbawa maka obi mgbawa ọ dị egwu. Leenụ gị iche na ị ga-awanahụ mbembe gị n'ọsọ isi nwere onwe gị. Nwa geti ka m gwazie gị ebe ọnwụ na iji n'ụkwụ gị abụọ were ọkpa gị abụọ wee mabata n'ogige m. Ihe ọbụla m chọrọ bụ ihe ị ga-eme. Ọ bụ na ya ihe ọbụla eze nwaanyị gwara gị bụ ihe ị ga-eme. Biko, aga m emere ihe anyị chọrọ ka m mee biko. Mechie gị ọnụ! Mmechipụ gị ọnụ! Kedu ihe ọnwụ na ị ga-emere ihe ọbụla m si gị mee? Ka m gwazie gị nwanne gị nwaanyị ahụ ọ ya nwawu isi akụ na ụba ọbụla ị na-achọ ịkpa. Ị na-anụ ya? Ya ị ga-eme
ga-eme ihe ọbụla m si gị mee. Ma ọ bụghị otu ahụ, enyere gị mkpụrụ abalị abụọ, ị ga-anwụ. Biko. Chọrọ m ihe ọbụla, chọrọ m ihe ọzọ ka m mee, biko m ga-emenwu ya. Echi dị ime. Mkpụrụ abalị abụọ echi dị ime. Enyere m gị mkpụrụ abalị abụọ, ma ọ bụ otu ahụ, ị ga-anwụchi ọnwụ. Onye mụ na ya na-ekwu ndị a na-agba bọọlụ a ka m na-ele ụmụaji a na-agba ncha. Mụnwa na mmadụ na-ekwu okwu Ọ bụ ka m ga-adị n'uju ahụ. Onye ka gị na ya na-akparị nwanne gị. Brother Chidile. Mgbe ole ka m kpọrọ gị? Akụmanụ. Ọ gbasara gị. Biko ana m arịọ gị kemgbe m matara nwaanyị gaa na-enye oke ike oge erube m ala ụta ka ọ na-abịapụta m na nrọ sụ m gaa ochie ejiri m biko nyere m aka. Gịnị ka ị chọrọ ka m mee? Achọrọ m ka ị nyere m aka gwa ya na mụnwa a ga-ejili nwanne m nwaanyị achụ aja n'ihi ego aka m eme ya. Bịa, o kwere m ghọta na asị na nwa onye ọzọ ma nwanne onye ọzọ ka asị gị weta ka eji chụọ aja nye gị ego, ị ga-agba ọsọ mee ya. Mana chere ka m gwara gị na mbụ, oge eruole mgbe ị ga-abụ nwoke nwere obi ka okwute mmiri na-azụ ndị mmadụ ụkwụ na-aga ha na-ebe akwa mechie obi nwoke udo ndụ aka kwesịrị ibi ugbu a. Ọ ihe ga-enye gị ego anyị na-achọ. Na gị nnọọ dịka ọgaranya buru ibu ndị ọbụla nọ n'obodo a na-abịakwute gị na-ana ego mana ihe ka ijiri ezinụlọ gị wee zụọ aja n'ihi ego. Echidime, a sị na ihe a gwara gị mere ugbu a na agwara m ya na ịgba agaghị m enwe nsogbu, agara m ime ya na-enweghị nsogbu ọbụla. Echidime, ka mgbe echi na-abịa ụlọ m onwere nwaanyị ịhụ mkpọrọ m di mkpọrọ nwunye ịhụgo onwebe Echidime na-enweghị ike ijekwu nwaanyị ka ote m ugbu a enweghị ike ijekwu nwaanyị maka gịnị ihe m ji bụrụ nwoke ka m ji chụọ aja. Ngwa gwa m ka ị ka mma gwa m ya. Nna anyị ọnụ imezuola ihe niile a sị gị mee ka ị ga-enwe ike bata na nzukọ eze nwanyị na-enye akụ na ụba ebighị ebi. Ngwa lee m anya na mkpụrụ anya site ugbu a gaa n'ihu ị gaghị enwekwa mmekọ gị na nwaanyị ọbụla. A napụla gị ihe iji wuru nwoke ọzọ, ya wụrụkwa na ị ga na-enye ụmụ ogbenye, ị ga na-enyekwa ụmụ mgbei ego. Ị na-eme otu a
akụ gị niile ego gị ga na-abịa na-asọ ka mmiri ka a ga-eji nwee ike ego ga na-asọ ka mmiri. eze nwanyị bụkwa ihe ndị ọzọ ịchọ ka mee mụnwa ga-emecha ha mezuo mana ahapụrụ m ihe nji bụrụ nwoke bụkwa Maazị Ọnụ, ị ga-eme ihe ọbụla eze nwaanyị na-enye akụnụba si gị mee ka ọ nwee ike ọ dịrị gị na mma, ka ọ ga-enwe ike dịrị gị na mma. ama m na kemgbe nọ ihe na-arara m ahụ mụ na gị nọ ị na-enyere m aka na ndụ na-enyere m aka na na-eme ihe dị iche iche tupu Chukwu agọzie m. Kemgbe ahụ kwana ngozi Chukwu bịara tinyezi aka na ụmụ ọrụ ndị dị iche iche ndị na-eri n'oge na-eme tupu m abata ike agwụcha m bụkwa ihe ọhịa ka m chọrọ ịghọta ghọtakwanụ m ka ọ bara anyị uru. Ọnụ chere ka m gwa gị ihe m chọrọ ugbu a bụ na mụ na gị ga-aba n'ụlọ ugbu a gaa nwee mmekọ. Abụọ bụ na ị ga-agwa na ogige nwaanyị ọbụla gị nwa na-ehu n'ezi na-ahụ n'ezi. Ị na-anụ? Chere ka m chere nweta obi gere ntị, onwe nwaanyị ọbụla m na-ahụ n'iru mba onwe gị mana ihe m chọrọ ịgwa gị bụ na ahụrụ m gị n'anya, achọrọ m ihe ọbụla mbụ ihe ị ga-eme mụnwa ga-emere gị ya. Ị chọrọ ego, ị chọrọ ụlọ, ihe ọbụla ị chọrọ mụnwa ga-emere gị ya ma gị nwa m ezinụlọ gị mee ya nke ọma. Mana nke ọzọ bụkwa na ị ga-achọ nwa okorobịa dị mma. Gịnị ya gara emekọ ọrụ mmadụ echiri isi mmadụ
nwoke ọzọ ga-eme ihe ekwiro pụọ ndụ ekwe mbụ ịhụla ihe m na-akọrọ gị Chidebe n'agbanyeghị na ọ bụ ihe m ji bụrụ nwoke ka m ji chụọ aja ego a na ezinụlọ m niile na ihe ọ pụtara bụ na mgbe enweghị ike ịma ụtọ nwaanyị n'ụwa ọzọ jụjụ ụwa akpọ ndị anyị na-enyekwa n'ego ndị m na-enye ego akara ka m na-enwe onye bịa nye ya ego ya alawa ndị ụfọdụ ama aka echi emefu ya wee ego emechakwa ha abịa echi onye enyere nnara ya akara aka ya onye enyere nnara ya akara aka ya ị chọrọ ka m kwere n'ihe anyị na-agwa m ugbu a Echidime jee jụọ onye ọbụla ịhụgoro n'ụlọ nwaanyị ike a jụọ ya onye ọbụla ejụrụ ga-enwe akụkọ dị iche na ndụ nke ya ọ ga-akọrọ gị ihe o nyere o ji bụrụ ọgaranya jee jụọ ichie biko iwe ga-adịla ọkụ maka mụnwa aga m eji nwanne m nwaanyị azụ aja aga m ejili ụbara ụbara m echi nne mụnwa igwere ụbara mba na mba ụbara m chụọ aja mba ozighị ezi ọ bụghị ihe ziri ezi aga amasị gị gawa ma ọ ga-agala mana ka m dọọ gị aka na ntị ahụla m ọtụtụ ndị mmadụ ndị nupụrụ isi na atụmatụ nwaanyị ike a ụfọdụ n'ime ha gagide n'ụzọ ikuku eburu ha vụm ha efuo ụfọdụ agagide n'ụzọ ha daa bụrọkọta ha nwụọ ụfọdụ alabụ ụlọ n'abalị ụtụtụ ha aga etete ya bụ ịmara asụ sụọ n'ikwu gaa ma asụ sụọ n'ala ọ gị chọrọ ego ahụ ichie esi m sụọ n'ala mmiri kesị ngwa gị n'anya nnọọ kpọọ nwanne m nwaanyị ime ị ga-anụ ụda ya mụ na gị akwịma ndị eke mụ na gị na gị ị ga-akwịma polis steshọn mụ na gị na gị mụ na ị ga-ịtụwara ngwa ihe ọbụla mere nwanne m nwaanyị ana m agwa gị ihe ọbụla mere ya mama kwasị kwa ndị isi Mabia.
nwanne m nwaanyị. Fatima mi igbo ya biko o. Gwara biko no. Akwa ịgbafu ole? Biko. Mba nsogbu adịghị. Ihe ebe ọbụla ọ sọrọ gị gaa nnọọ ana m abịa. Esi hapụ ya. Mana ma ọ tụwara nwanne m ime. Biko, iwe ga-adị n'ọrụ. Ọsọ ndụ mere n'ihe a. Ọsọ ndụ mere n'ihe a. Biko. Na-awanụ. Kudu wee chi anụ naba. Biko. O ezigbo mmadụ. Nsogbu adịghị. Daalụ. Tupu egwu. Ogechi. Nwanne m nwoke, ọ bụgodị na mmadụ agwaghị m ihe ọbụla, ama m ezigbo iwe ji gị aka. Maka ihe nle, ama m na ọ dịrị mma. Mgbe m chọpụtara ndị nne, agwara m ọsọ ndụ na a ga-afụ gị ka wee mee ihe n'isi m. Ma ya ọsọ ndụ gwara m, ọsọ ndụ si n'isi enyere pụọ, ma nwakwa na-anwụ nwa, kpọọ ya aha. Ọgwa mmadụ ọbụla na onye tụwara n'ime. Nne nwoke, ya mgbe nne na nna anyị wee nwụchie, ọ nke nwa bụ nne na nna mụ na Oluchi nwere. I nyere anyị ihe niile na-eme ka obi dị anyị mma. Bikozie nwanne m, bikozie na mgbaghara maka ha sị na iwe nwanne anaghị eru n'ọkpụkpụ. Bikozie nwanne m, gbaghara na bikozie, biko. N'uche. Ogechi. Ole ka m kpọrọ? Onye ka ọ ga-awụ? Olee nwanne gị ọwa ọ ga-awụ chọrọ gị ndụ obi ga-adị mma na mma onye ọzọ, onye mmadụ ịnụ mmadụ abịa tụwa gị ime nwekwa n'elu ya sị shie ya. Ele nwanne gị ọ ga-awụ ọ ga-adị mma n'obi na nwanne ya nwaanyị tụwara ime na-alụ ya alụ, anụkwa n'elu ya na-agba ya shie ya ishikwenye ya. Iwe na-ewe m Ogechi, iwe gị na-ewe m, mana ewepụ ofu ihe ịkarị nọ ebe a. Ngwa Ogechi, lee m anya, sị gị lee m anya. Afọ ole ka m ị na-afọ ole ndị ejenugo maji ugbu a erugo m, o dokwere gị anya, ọ dụrụ gị anya na erugo m ihe eji dị mkpa eme, ihe eji nwoke eme. Ya ihe na-achọ ịkọwata gị na ọ na-abịa ihe nabịrị n'iru ịga chọrọ nwaanyị m ọtụtụ ụmụ sọrọ m. Mana gịnị ka m mere? Nsị mba, kama m ga-alụ nwaanyị ka m meburu unu anya, ka m zụrụ unu zọpụta unu dị ka mmadụ. Ogechi, ọkwa mana ehihie ọyị nkịtị enwe m ọyị nwaanyị, enweghị m ọyị nkịtị, enwe m ọyị nwaanyị n'afọ dị nke ịlụ nwaanyị alụ. Maka na ama m na m lụghala nwaanyị bata n'ụlọ a, ihe na-eme ọbụla enwekwala ya, ihe na-eme ọbụla. Mana maka na nwaanyị bataghala n'ụlọ a, m ga-anọrọ mgbe m na-azọga nwaanyị, ya sịkwa m ngwa m na-ekwe ndị ọgọ nwaanyị, ndị ọgọ unu ala n'izu ọra ma ọrụkwa ndị ọcha. Ya mere ya nyesi mba, ọrụ a m na-arụ ire akwụkwọ nta newspaper ka gịnị ka a na-akpọ ya, m ji azụgo onwe m azụgo unu ka m mege si mba, ọ ga-adị mma ka m zụpụta unu. Ngwa lee lee isi iwe ewele m
Mbana. Enwe okwu ikwuru metụrụ m n'obi. Okwu ahụ na iwe nwanne adịghị n'ọgwụgwọ. M ga-ekwuru maka ya, gbaghara gị maka ihe anyị mere. Na-asịkwa gị yọọ Chineke mgbaghara. Ite ime adịghị mma. Ịnụkwala ya, ọ dịghị mma. Ihe a ọ dị ihe agwa gị lụọ di, lụọ ya nke o jiri eji, lụọ ya ọfụma. Mana ọ wụghị m chọrọ ka eme ugbu a. Achọrọ m ka ilebere onye nwe gị anya n'akwụkwọ, gụọ akwụkwọ ka a zụpụta gị dịka mmadụ. Ịgụchazi akwụkwọ ya azụpụtazie gị ihe ọbụla ị chọrọ ime gị mee. Ọ bụrụ na ife ka ụgbọelu kwam ife, ọgwa na ife ka ụgbọala chikem ife ndụwụ nke gị. Ihe ọbụla ị chọrọ ime mee. Mana ugbu a ihe m chọrọ ọgwụ lebara onwe gị anya n'ime akwụkwọ ka anyị wedere gị mma. Daalụ nne nwanne m. Nkwa m na-ekwe bụ enweghị ihe ga-ejikọ mụ na nwoke ọbụla eziokwu. Mkpọtụ ọbụla ejike m na nwoke bupụrụ isi eziokwu. Nke a o jikere n'ugbu a kwana isi anyị mekwere ya gịnị? A ga-eme ya gịnị? Yeah. Brother, good morning. Good morning. Come on, Elebis too. Chere. I want to walk on the house. Hey. You're going to get the Hey, Mua. Hey. Elebis. Kwadawo. Ada omoto asị m obi na nkwa admission apụtago. Nwanne nwoke. Enwetara m Isi nwetara gị. Hey. Chineke mo. Akwa na-ekwu maka ya. Anụ ebe niile a. Hụkwara ya ugbu a na. Ụta ka ọ dị mma. Eziokwu nne nwoke, obi na-atọ m. Ihe m na-achọ ịkọwatara gị. Ihe a ịga akwụkwọ a anyị na-ekwu maka ya. Orugudi nnọọ nke a ga-asị mụ ma gbọrọ ọtọ n'ụzọ gawa hụ na ị gara akwụkwọ a ị gachala ya. Ọgbagodi nke a ga-asị ga-ebite ego ka nwanne gị nwaanyị gaa ụlọ akwụkwọ ị gachala ya. Ihe ọbụla ị chọrọ n'ụwa m ga-emere gị. Nne nwoke daalụ nsọ. Nwanne ka nwanne, ọhịa ka ndị tu odogwu nwanne m. Gee m ntị. Ị na-esogharị ndị efulefule a na mba apịtọ mba. Ihe m chọrọ ka lezie anya gụọ akwụkwọ ama gụọ ya ọfụma. Ịgụcha ya ga-ewere gị idere mana maka emekwele m ihe anyị na-emekwele m ihe. Mara nwa anwa butere gị ihere, Chineke ekwenye ọjọọ nwanne m. Ezo ka nna agwa gị. Naanị gị ka ị ga-eso. Onye na-eme mgbagha naanị gị ka ị ga-eso. Enweghị onye ọzọ. Aga m eji nwanne m achụ aja. Mba. Okay. Ọmụma gị na-agwa. Mba, ọwụ gị. Okay.
Ogechi, na-akpọ ekwentị gị kemgbe abalị. Ịza ahụ? Onye n'ụtụtụ a? Esighị ka ị gbọcha m azụ. Tony, ahụrụ m ya mana achọrọ m ịza gị maka na ama m na onwere nnọọ ihe dị mkpa ihe dị mma iji maka ya kpọrọ m abụrụ ịkọrọ m akụkọ lọvụ si lọvụ asị. Ogechi, onye mere ịza ahụ? Tony, biko rapụ m aka. Gakwuru ụmụ agbọghọ ndị ọzọ biko. Achọrọ m mụ na gị nwoke ọbụla n'ime ụlọ akwụkwọ ahụ na magụsịghị akwụkwọ. Biko Tony, rapụ m aka. Ogechi, gwa m eziokwu, o nwere ihe na-ebuchi ịgwabe m? Tony, kwesị nọ n'ụlọ akwụkwọ ka m na enyi m nwaanyị na-aga tupu ga akwụsị m ebe a. Nwere ihe ngeji eme. Efu ihe na ugbu a, Ogechi shi ihu m pụọ. Tony, Ogechi hụrụ gị n'anya nke ukwuu, mana o nwere otu ihe nye gị azụ, o nwere otu ihe na-echegbu ya. Ọ chọgo otu o si agba mbọ hụ na ihe ahụ gara nke ọma. Hapụkwanụ, mụwa ga-agwa Ogechi. Gee ntị ka m gwa gị, ihe ọ bụla Ogechi chọrọ m ga-enye ya. Ogodo ego m ga-enye ya na. Ihe m gwara gị na gị butuo obi, echegbula onwe gị, mụwa ga-ekwuru Ogechi. Ogechi ga-awụrụ nke gị, ọ ga-abịa bịakwute gị. N'inye aka gwa ya okwu, m ga-eme ka obi dị gị mma. Imecha biko. Mụwa ga-eme ya, mụwa ga-eme ka Ogechi bịa were aka ya bịa n'ụlọ gị. Ị nweghị nsogbu, mana ị ga-enye m nekles a. Ị ga-enye m nekles a ka m were laa. M ga-eme agba mbọ na hụ na Ogechi yiri nekles a bịa n'ụlọ gị. Kozokwu? Leghachite. Imela. Ka ọ dịwa. Mụwa ga-agba mbọ na Ogechi bịara n'ụlọ gị. Obi ọ bụla nchetupu gị nwa obere oge na m afọ aka m bago n'ime soro ibe m gụọ akwụkwọ. mana chere obi, olee ihe ụdị omume ịkpara nke ahụ? N'eziokwu agwa ahụ ịkpara adịghị mma. Kedu otu ị ga-esi hapụ mụ na Tony gawa ụlọ akwụkwọ? Ịma na mụ na gị abụọ so. Ịma n'ile anya gburugburu ụlọ akwụkwọ a, ị ga-ama na Tony so na ndị tisaga etisaga, ndị rigo ego, ndị so n'ihe a na-eme n'ime ụlọ akwụkwọ a. Nke ahụ ka ịma. Mary, cheka ngwere, achọghị m ịma ma mpa ya bụ onye isi n'ụlọ akwụkwọ. Ekwugo na ya ekwu, enweghị ihe ga-ejikọ mụ na nwoke ọbụla amagụsị akwụkwọ, maka nke a bụ nkwa nkwe nwanne m nwoke. Nke ejikọ m maka Tony, mmebie nkwa ahụ. Nke gbasazi nwanne gị nwoke n'okwu a? Ma chere enwere ihe gị na nwanne gị mekọga? Enwere ihe gị na nwanne gị nwoke mekọga? Ka ị na-achọ ịkọwa? Ihe m na-achọ ịkọwa ahụ, enwere otu gị na nwanne gị nwoke si akwa gị iko? Enwere otu gị na nwanne gị nwoke si emekọga? Ọ ihe m chọrọ ịkọwa. Mary! Ogechi enyi ya nwoke Tony ya jụọ ya ma ọ ga-alụ ya, ka Ogechi mepee ọnụ kwete. Ogechi etiwe otiti. Etiwe otiti mgbe anyị na-ama ihe na-eme n'Ogechi ada n'ala. Chineke, ana-ajọdụ ya ele ya ọhụụ. Ogechi ada n'ala akwụbi ume. Mgbe ji buru ya gawa n'ụlọ ọgwụ, ndị uwe ojii abịa ya ji ihe. Chineke, Ogechi ezigbo nwaanyị. Onye ka mụ na ya ga-esogbu ụlọ akwụkwọ.